Awi krombisa ifo ye na meka ji malo ya ebe awi krombisa media house ebo kula ja da bo olula je kula dik the voice of the voiceless oja wuwa le magadi eluso lejire di ebo Mwanye baka kwa nidie Diye zuyo Ogani meni Ewe Ona diyadi Ona diyadi ewe Ona diyadi Ona diyadi Eme wanyi beberibe Meyeme Obi adiyama Yadiyama Ona diyadi Ona diyadi Eme wanyi beberibe Yani kebi ebunishi Ona diyadi Ona diyadi diyo Ona diyadi yo Ebele bebele duwa Ona diyadi yo Asake mani ekuru nambido Asake mani ekuru nambido Ona diyadi yo Ndikwela ndekwe ikwala ya Nali Igbo Onye zese ya hafu kwali kungula Mumu ndi hafu likwe kwela Ndikwe nali Igbo Ndiekwe inali Igbo Ona diyadi Izukamana nejiye Chewane ba nezuko Cheni jabu izuye ba nezuko Ebe wanyi kemeri bila Yadi kebi ebulisi Eba na bu izu adala Chai Ukpala abudala otu kudari diye Ndikwe na ndiekwe ikuwanya ya Oji kwena wuku huo nyoma Ya ndoguzo Anshiko oji kwena gala ibani ano Ayi jogu, ayi lile jiyofo Ayi jimma Une kono kwaza hu Onye kono kwaza hu Wana ije neba na bizu nuna Ochuwa kuko wada Ochuwa kuko wada Okuko wenwe wosya Okuko wenwe wosa Ona diyadi Ona diyadi Ona diyadi Ona diyadi Eme wanyi beberibe Obi adiyama Ona diyadi Unu mema Eme wanyi beberibe Yani kebi ebunishi Ona diyadi Ihi ndị Igbo gakwa n'ịpa apa Onye kpara akwa ahụ unu gbao Onye ahụ sila mgbere bịara ya ọrụ Ọwụtọ dị Ọ tikwara onye ya na chi eso Ime na aga ime eni Mụ na chi bụ nsọ Mere aga ime mmiri Amị na chi bụ nsọ agagha Ebelebe bụ enuwa o Ọ na dị ya dị o Kiwa onye Igbo bịa n'ebe a na-agba izu agawa Kiwa onye Igbo bịa ebe a na-agba izu mara onwe anyị Unu ekwona ọkpụ aza ahụ Ọka mmanama Agbachigbo okpuru ala Ile onye arụkwara nwanne ya Anyị niile kwere na ndụ mmiri ndụ azụ Epushuola anyị to the world Ọ gakwa n'ime ni Mgbe egbubiri ihe ọwụ mgbe loji adogwu Kiwa onye Igbo mewa na akụ n'ọcha Gị na chi gị so Igbo na chi so Otu ọbụla ọ sọrọ afọ wụọ na anyị na mbịa gị ịghara Onye isi ọma adịkwara dozu ọgụ mkpara Opi igwe onye a na-ele
elele adịkwana mma ịma ntụ Igbo wu ndị a na-elele Igbo wu ndị a na-elele ndị anyị na-elele Igbo a na-elele ọkọmre mgbe ndị Igbo na-aga Chukwu anyị aga mgbe ndị Igbo na-eje odu anyị eje odu anyị ala ala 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 tibu odu anyị eje ọdụm ebo Judia danyeje ọdụm ebo Judia danyala ọdụm igamo merazu danyeje kemeri roho danyala odo wanyi riru ọnọrọ n'azụ odo wanyi n'azụ ọnọrọ n'iru ọdụm igamo merazu danyeje odo anyeje odo anyị eje ọdụm na-edu ndị Igbo odo anyị eje oche ndị Igbo niile ọ na-eche anyị mgbe niile ewo odo anyị eje odo anyị ala ekpere ụmụ Igbo mere ogbula aka ekpere ụmụ Igbo mere ogbula aka mgbe anyị na-ejeje mgbe anyị na-ala ala Colonel Akụbụ eze nwekọma Akụbụ eze systems analyst gị na lọlọ gị Lọlọ Angela Akụbụ eze Lọlọ Angela health care provider ọgbọrịa yala nwanyị ya ha nọ USA onye enye ogwugwu Mbaise Akụbụ eze kpere ekpere zọpụta anya anyị na ya oge ose bụrụ ụwa na-ajọ ihe niile were ebere na were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị a ga-azọpụta ụmụ Igbo na-ajọ ihe niile Colonel Akụbụ eze awatabra kedu maka templana Chika Senior Chekwa Ezeokonko Chika Senior a very staff of Federal Capital Development Authority FCDA Abuja Ezeokonko ọnọdụ ugo adịghị egbe mma ọnọdụ ugo ọwụ onye zido n'ezi ite Mbaise ibe kọba jubi unu nwere ndị ejem ọnụ Chief Engineer onye kacha ugo Chief Amajuoyi one of Mbaise the Director Codex Service Limited ọnọ UK Amajuoyi one of Mbaise ọ sị kelere ya Chief Edebat Emetumba kachi London otu ọbụla sọrọ ekwensu ka m eme wụrụ obi kwugbuo ya ogirishi Mbaise ịnụ otu ọbụla sọrọ ekwensu mewụrụ obi kwugbuo ya Ọkpọkịjabre dum Honorable Architect Chuks Ikwuchukwu Irekweme dum ọwịa with the global admin of Mbaise dum kedu maka Honorable Uzoma Nwagwu the secretary of Mbaise akara edebesha akwụkwọ ndị a kpere ekpere maka ndị Igbo zọpụta anyị na ya oge ose bụrụ ụwa na-ajọ ihe niile were ebere nye udo n'oge
n'oge nke anyị site n'inye aka ihe ebere gị gbagazọpụta anyị na njọ oke niile. Anyị ewere gbala ha ndị ajọ mmụọ niile, were nchekwube dị nsọ na-adụ anya maka mbịaghachi nke onye nzọpụta ụwa Yesu Kristi. Mr. Onyekwere Jerry Obilo, our businessman, lives in Japan. Mr. Onyekwere Obilo also kpe ya wepere maka ndị Igbo. Asa ga-eme na anyị kwuru na mbido, asa anyị ga-eme na ihe kwuru na mbido, ebe ha jụrụ ime ha kwuru na burie mgbe ọ na-adị ya dị o, mgbe ọ na-adịdị ya dị nwekọ ọwụgịrị. Nwekọ ọwụgịrị, anyị na-efe efe, anyị na-efe o, anyị na-agbadu o, ọ na-adị ya dị o, nwekọ ọwụgịrị. Ọ na-adị ya dị. Nwekọ ọwụgịrị. Ọ na-adị ya dị o. Otu ọsọrọ ụwa ya dị ya mma. Obi adị ya mma. Ọ na-adị ya dị. Unu ga-achọ anya okwu o. Ebe nwanyị bụ emeribe, ya dị ga-efu efu n'isi. Ọ na-adị ya dị. Nwaanyị ka die ọnụ ụzọ akụ ya. Emekwena nwaanyị mgbe emere ibie, obi adị ya mma. Ya ga-adị ka mma ya n'elu. Igbo mere gịrị eme. Igbo unu mere gịrị eme o. Ọdụ nwa na-ehi odo. Kedu maka a credible philanthropist na Mbaise, Barrister Emma Njoko Osunzo, ọ bụ onye ezi ala ngwuru. Ọdụ nwa na-ehi odo kwani Chief Asante Nwachukwu. Igbo a na-elele cheni jegbu izu, Igbo eje m ọnụ cheni jegbu izu, Igbo ejeje mba jejeni jegbu izu, jenebe unu na-ezukọta jenebe unu na-ezukọta jegbu izu obi awoju kwanya ya ndị kwela na-ekweghị kwanya ya ọkụla anya ya ife chi ọzọ kụwanya ya chi ọzọ akụlanya ya chi ndị ohi na-enweghị ike o ji akụ anya ya. Zapụta anyị o, anyị na-arịọ gị ọsabụlụwa na-ajọ ihe niile, na-ajọ ihe niile, na were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ihe ebere gị a ga-azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbala ha ndị ajọ mmụọ niile, were nchekwube dị nsọ na-adụ anya maka mbịaghachi nke onye nzọpụta ụwa Yesu Kristi. Were ebere nye udo, were ebere nye udo n'oge nke anyị. Kedu maka Barrister Obi onye ụlọ Ikoro Mbaise women leader? Chukwekwala ụmụ Igbo nwụọ n'ike. Mesaya ga-ekwela ụmụ Igbo nwụọ n'ike. Si ga-ekwela ụmụ Igbo nwụọ n'ike. Chimle Mesaya, Chimle Mesaya, Chimle Mesaya, Chimle Mesaya Ezichi. Awoto jiri mee. Echi Stainless Harmless Limited. Were ebere gị zapụta anyị o. Were ebere zapụta ụmụ Igbo. Atabụla sara Chukwekwala ụmụ Igbo nwụọ n'ike. Si ga-ekwela ụmụ Igbo nwụọ n'ike. Si ga-ekwela ụmụ Igbo nwụọ n'ike o.
duole anyị jee n'ebe anyị na-agba izu ebe anyị na-agba izu labalie ọ na-adị ya dị o nwekọ ọwụgere ọ na-adị ya dị nwekọ ọwụgere ọ na-adị ya dị o otu ọsọrọ ụwa ya dị ya mma obi adị ya mma ọ na-adị ya dị unu ga-achọ anya okwu ebe nwaanyị bụ emeribe ya dị ga-ebu ya ebu